ọ bụrụ na nwoke nụbugolu nwaanyị ya na nwunye ese okwu bịa mee ego gị gịnị a na-abọ wee biri wee mesịa wee chighekwa azụ back to nwaanyị afọ ọ hapụrụ ya na ya na-abọ na-esekwa ibon gị. Ọdụwụ ka nwoke afọ ọ gbasalụ nwunye maka na ọ chọrọzi ka ọ gbasalụ nwunye maka na nsogbu dị ka o melụ misteki ka ọ na o mere misteki. Ọdụwụ ka ọ kafụrụ nwunye n'anya like nwoke hapụrụ nwunye wee nụọ gị gịnị a na-abọ wee bili o wee chighekwa azụ to first wife ya na ya na-abọ na-edekwa ibon gị fa agbasagokwe fa ada anụzi di na nwunye. Mgbasa afụfa gbasara ọdụkọ nyọta na like ọdụwụ ka fa amụ ụma ka ọ na fa amụrụ ụma maka na ọfa na-abọ na-esezi dị ibon gị o. Ịma na mgbe ụfọdụ na di na nwunye na-agbasa out of ego, out of anger, out of nothing, out of nya onye ga-ebend, onye ga-asubmit, onye ga-respect, onye ga-eme nna, onye ga-eme ibie, common thing, the smallest thing on earth na-ejidete marriage gbasaa. Ịma na o nwere ife ngwala unu so no that na agbara m ka nwaanyị nke ịbụọ si aka nwaanyị nke izizi mma. O siri ike o siri ike ụmụ nwoke gwa na anyị nke bụ eziokwu amụrụ m olesi ma nwaanyị nke izizi ọ bụzina ọgbara afịfịa anyị ma na mmadụ niile abụrụ ofu ịghara na amụrụ m because kesi m na-afụba bụ from second wife back to first wife like ọ bụ na 20 couples gbasa na 13 usually go back to the first wife again. Ọ naghị esi ibon gị ọnụgharịba ya anụba ọ nụrụ ya anụ fa na-aba na-emezi friendship ọ emeghị friendship ese ekweghị ibon gị 1 or 2. Ịfụ na many marriages na-agbasa without any like for nothing, just they are tired, they are fed up, they can no longer put up with you because na ụtọ na-aka mma na njelu ọkwifere ife a na-akpọ ụtọ na-aka mma na njelu because na nwoke ga-enwe enyi nwaanyị na ya na ya na-agba akwụkwọ 10 years 15 years 5 years this fa aka na-atọ bọsọ ha fọrọ fese ibon gị bọsọ ọ bịara you take care of him, take care of her, this that ụdadị. But once fa na-abọ nụrụ ala onwe fa ọfịọ mama Ngozi akwa ama ihe mama Ngozi eme m nke a Okechukwu emeghị nna Ugo emeghị bie ojikwa nke a ọ pụọ nke a nna na nna nna ị na-ajụzi ọkwa ndị anụnwa bụ ihe kwugidelụnụ kwụọ for 10 years kwụọ for 7 years kwụọ for 5 years what is going on? Gịnị oyekwala ya sị gị nafa yele 8 years nafa yele 10 years God o wee wụọ ụgbọala ya na die na-agba mkpume ya fa ga-esegide okwu kọgide ọnụ onye weta mkpume ọma ibie God ya ọgwa ndị ya kpụta mkpume nwunye agbala ọsọ gbaga n'ime ọfịa ọma anya ọ gbataghị ọsị ya nta ọgụta ụta mkpume nke di ya emere ọsọ gbaga n'ime nwunye ama anya nke ya famasị mkpume wee echi niile fụkwa ha ọ na-aba akarịkwala ụka na-eje ebe ha na-eje before you know it fụkwa ha ka ha na-akwa onwe ha mmiri ọ ha na-akwa ntọrọgbagbuo ha agbaosu nna ibie di na nwunye ị na-ajụ ndị akwụkwala akwụ ndị ọkwụkwala akwụ ọbụna fakwuri for years before ha wee dụba. Ụtọ na-aka mma na njelu I'm telling you. Ọ na-abụ di na nwunye gbasa mgbe fa ji atọ ụtọ bụ after the separation onye ọbụla enwe right enwezi onye ga-asị gị respect me worship me mee nna ama ibie mgbe afọ atọ ọkwa ha ụtọ ike gwụrụ. So ọ bụrụ na ị gbasaa nyetụgodi a time mgbe ụfọdụ bụ out of iwo out of nothing out of this out of that nyetụ a time before you move on ike gwụrụ. Ndị be anyị daalụ nọ ka ọ dị n'ụbọchị ọzọ.